Hello guys, today let's have fun by using various Igbo expressions, especially the Igbo exclamations. But before that, hit the like buttons and also subscribing bell so that you'll be notified each time we upload a new video. Remember, you're speaking with Rejoice Window Special TV. Oh yeah, let's start. You know, Igbo is very expressive language. They make use of a lot of exclamations in daily life, like "Ewo." In English, it is "Oh no." Maybe someone gave you unexpected gift. You say "Ewo." Surprisingly, someone surprised you by giving you a gift you don't expect. You say "Ewo." Oh no. Or it can be also used to show sympathy. When something bad happens, say "Ewo." Oh no. Ihe anyị na-ekwu bụ na ewo maọbụ oh no, mmadụ nye gị onyinye ịtụnanya. Iti ewo ma oh no, ma nkwara ihe adịghị mma mere ịtụnanya, si ewo. Oh no. Surprising something, you use it. Another one is oh. Alright or okay. It means agreement. Under agreement, someone told you something, you say okay or alright. Okay. It can be also attached to other words like chimo, chimo, then oh, you agree. Another one is Chineke ekwena. Chineke ekwena. Chineke ekwena ihe ọjọọ. God forbid. Chineke ekwena ihe ọjọọ. God forbid. It happens when an unexpected thing is about to happen or has happened. O nwere ihe adịghị mma mere, si Chineke ekwena ihe ọjọọ. God forbid. O nwekwa ọzọ. Ọ dịkwa egwu. Ọ dịkwa egwu. That is impossible. When someone is telling you something, you know that thing cannot happen. Say ọ dịkwa egwu. Impossible. It means impossible. Ọ dịkwa egwu. That is showing total rejection of something. Mmadụ na-agwa gị ihe ịma na ọ gaghị emenwu, esi ọ dịkwa egwu. Impossible. It cannot happen. Another one is ịnụkwa. Ịnụkwa. Can you imagine? It means can you imagine? Can you imagine? Mmadụ na-agwa gị ihe that is ihe mmadụ kwuru. Onye ịtụghị anya na ọ ga-ekwu ụdị ha, esi can you imagine? Ịnụkwa m, onye dị otu a kwuru ihe dị otu a. Another one is tụfịa akwa. Tụfịa akwa. In English, it is God forbid. God forbid. Mmadụ gwa gị ihe ma ọ nwere ihe ị hụrụ adịghị mma, eso tụfịa akwa. Tụfịa akwa. It is total rejection of a bad thing or bad opposition of something. You do this by clicking your two hands over your head, showing that you reject that thing, that it is not your portion. Ihe ọbụla na-ekwu tụfịa akwa bụ ihe adịghị mma. God forbid. Ị na-ekwu ya, ị ga-eji aka na-abụ na-eklik n'isi gị, na-agbapụ ya n'isi gị, that showing that you are not involved in that thing. That is tụfịa akwa. That is to separate yourself from that thing, that evil. Maybe someone committed evil and you heard of it, you say God forbid, that you separate yourself from that thing by clicking your two hands over your head. Say God forbid. Tụfịa akwa. Ịgba n'aka ihe mmadụ achọghọ, you say biko
Kpapụta ya n'isi gị, mee otu a. Ngwanụ tụsara anyị nke a ka ọ dịkwanụ oge ọzọ. Ka emesienụ ndị nke m, gbasara anyị ihe ozizi anyị a. Sonyekwara anyị n'oge ọzọ. Ka emesienụ.